Ndị Igbo ekene m unu bụ ndị ọma ji egbo na-asị ka anyị bịakwa wetara unu ozi a nụnwa maka na nna ochie bụkwanụ Akwa Okuko apụtago wee sị onye ọbụla gbagba mbọ nwoke nwụọ ka e nwere ihe ya eji wee cheta ya. Onye ọbụla dị ndụ bụ nwoke kwesịrị ịdị na-agbasi mbọ ike. Ọ na-egosikwa na anyị ime unu ya gosikwa na anyị ịmụ good plated environment ọ nọ n'ime ya na-asị na onye chi mere na golie yotago maka na anaghị agba aka nweta eze. Efu m ekwukwu ya na-ekwusi ya ike. Igbo majik abụghị omenala Igbo, mana ọ bụla anyị si ewetakwala unu ozi a maka ndị bụkwa fans Akwa Okuko Tiwaraki, biko na-enekwanụ vidiyo ka unu nụ ebe nyanwụ nwoke kwuchakwara okwu dị aṅaa si onye ọbụla gbaa mbọ gbasie mbọ ike maka na odogwu ụmụchi anya ka amara ha aghasị na nwoke mepụtanwu. Ọ sịkwa na onye ọbụla the reason o ji wee nọkwa ahụ na-ele oke isi nso bụkwa na ka onye ọzọ wuwe na ọghọtago ka onye ọzọ wukwe maka na ọ sị nke emelu ji oyi na-eme ọzọ na ọka ya pụtakwa mana kịta ka ọ na oge kurugodo da nke onye ọzọ ndị ọzọ wukwe. Igbo Igbo na-enekwana na vidiyo akwa na otekwana na-enekene na yakwa n'ofu Ekumeku mmanwụ na-agụ ọlọ. Happy Sunday, happy Mother's Sunday n'ọnụ oyibo. Ndị nwere nne gọrọ ibe na nna ya nọrọzi mgbe anyị dị na mmụ alọ ka nna anyị nwụrụ mana anyị ka nọkwa mmụ na-agba onye ọba dibịa ka anyị mejuo ya ya eme ọzọ kama ibere ya eme odogwu ibe ike mee enọrọ wee na-agụrụ alụ a na-eju mmadụ eri. Ngo ka o ji adị mmanwụ na-agụ alụ maka akwa onye ọgwụ. Ọgwụ ka anyị ga-ezere n'ụwa, ọgwụ ka anyị na-ezu ya bụ azụ. Onye ajụ n'ibe a na-ekwu akwa ka ị na-ekwu maka ahụ nga anyị mejọ ya eme ọzọ na ị na-anụrọzi maka akwa ya eme ire enu maka akwa na mmụnwa na-ekwuru ka mmadụ mmụọ bịara onye ara asị na ọ na-ana abụrụzi ọbdeti m ekwu nsị ka anyị nwee ndidi ka onye ọzọ wee mana owu onye wube kwara ọdụzie ka ọya chi champion n'ụwa bụ onye ndị ka ndị ndị aka ndị anyị ewugoli nne na mmụọ na-abụrụ na ọbọ steeti onwe ndị njọ ka ba wuo n'ụwa bụ step by step. Gbaa mbọ ka onwe onye bụ ịpụta ụwa ya ọsụ gbasibe mbọ ike ka o nwere onye bụ maka na ịnọsi anya ụwa na o nwere onye bụ ma na-ebe a n'akụkọ ekwesịrị erute ọba junction ajụ ọ bụ na aba obe alụ ajụa kedu ọkada ekwo na ọ na-ejebe alụ onye atụ ọkwa ọkada na ọ na-ejebe alụ ọkada eburu jebe bewu ịmana inwe sọ na enwe ọ bụrụ ị na-aza nke nwa na-aza nke nwa mana apụta ọbụ junction ajụa ndị ọkada na mamalụ bụ onye ahụ sị mba mgbe anyị welube mmadụ wee maba atụbewu gbaa mbọ ka ewelube wee maba atụ sejis na be mmadụ ama atụbewu na o nwere ụbọchị nọ n'ilu be m onye bi na mgbago saịdị be anyị wee bụ ọkada wee sị ọkada na-abụte na akụba akwa mana ịpụ isi na onwere onye akwa bụ mara ya bụ ịbụ ọkada esi ọkada na ọmaba akwa esi ọsị ụlọ aftaba akwa ọgakwuo obere nwaanyị na ịgbara ya na ọmaba ekene elu obe ekene gawa dialect ma ọ bụ ịmabe chi nọ nso maọbụ ịmabe echi ọma ma ịmabe ife ọma ntị arụbọ ụmụ ibe na-ekwu na-afụgo unu na-enesigo vidiyo Akwa Okuko Tiwaraki n'ọba na ya nwatakịrị ọ gbasịkwana mbọ ike. Ego oyibo dịkwana ya n'aka, anyị naghị agụ nke ahụ agụ ego oyibo bịa n'aka. Ọ dịghị izu unu fụkwa jọgụ o ji aṅụ ya bụ mmanya asịkwa na ọ nwekwa ka o si dị enyekwana anyị mmanya anyị aṅụkwụkwa
ndị be anyị sị na ada ajụ oku ajụ n'ozi ka a na-ajụ ajụ, onye akpọrọ oku ezakwa n'oku, mana asịzi ya gị nna aja emee nke a na bụ na onye nwe na nsogbu. Iwu ndị ọma ji eme ọnụ unu enenechagonu, biko nyere na ya aka gbasa anya bụ ozi. Biko ọ nwere ndị agbata obi gị ya tikwara na WhatsApp, anyị na-afụ aka olu m a na-asị na Chukwunna mere onye ọbụla ihe dị ya n'obi. Ka ọ dịnụ mbọsị ọzọ.